Ezeana Ugochi Tubelu. Ezeana Ugochi Tubelu. Nwoke ọma na Oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, kwa ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Ezeana Ugochi Tubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Ezeana Ugochi Tubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ. Gaba n'iru. Ezeana Ugochi Tubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Ezeana Ugochi Tubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ. Gaba n'iru. Ezeana ga-adị. Ugochi Tubelu ga-adị. Ugochi Tubelu temple, ọ ya adịghị. Maka na eziokwu anwụ chacha. Ndị okenye ga-adị front and back front and back. Ha ji asị kara aka n'olu ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Bụrụ Baịbụl bịa, akwụkwọ akụkọ, obodo ụka bịakwa. Mana Ugochi Tubelu ekweghị ekwe. Ezeana sị na ọma mme, ọma ngwụchacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Tupu abịa ma gbaa ume, ọdịnala ya adị. Ụmụnna Igbo ekelekwa m ụnụ. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi Ezeana Ugochi Tubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi Tubelu na temple. Anyị na-agba afa mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu n'ụbọchị taa, ihe anyị ji maka ya wee bịa bụ ịkọwalụ gị asị dị ukwuu nke ndị anyarị sịrị iji megide anyị. The primary intention is to enslave us. Ka anyị bụrụ oru ha ebighị ebi. Ebidogoro na ịgwa anyị na Krismas bụ mmemme ha kreetiri onwe ha, festival ha kreetiri onwe ha. Isi n'ụbọchị a mụrụ Jizọs, ha kpọrọ amụrụ chi ha dị afọ. Mana ana m achọ ịkọwalụ gị na ya bụ creation bụ ike wee rie ndị mmadụ ọlụ. Nke bụ eziokwu na ya bụ that date ahụ ha tinyere bụ mgbe ndị Rome ji celebrate their sun god. Mgbe ha ji celebrate chi nke anyanwụ. Mana ebe ọ bụ na Emperor Constantine go the Roman Church in order for them to remain dominating, enslaving others, they introduce everything you need to know about Jesus. And in order to give it the big meaning, create here no going to say amụrụ ya bụ 25th December. Nke ha nwa na onwe ha, even the church leaders, even the Rome cannot swear na ha dị sure na that date ha na-ekwu bụ eziokwu. They can't. You know what I mean? Now, ihe niile abụ ihe ji wee create more confusion. Ihe ndị a melụ, most of things ha na-eme bụ creation of man. Agwaghị ihe ndị a melụ. Ịgwaghị ihe ndị a melụ. Ha bịara n'Africa wee were ntụ na aghụghọ wee bịa wee so ndị be anyị. Mma akọrọ gị akụkọ ihe merụ na Eva Valley
nke dị n'Enugu steeti ebe a na-egbu coal na year 1949. Ndị a mere alụ. In fact, ọ bụrụ na ndị be anyị kwụrụ n'ụkwụ anyị na-abụ, what we're supposed to be demanding now is restitution, reparation, because ha ji mpụ na ọtọnọ. Ya bụ akwụkwọ ahụ ha assemble akpọrọ ha sị no Bible both is full of distortions in order to keep enslaving us. In that their book, enwere ebe etinyelu na amụrụ Jizọs ndị ụka ọbịa chi ha na 25 December, nwere ebe ọ dị. Kama nọ ka ụka ha na-agazi after ka ha hazichara Bible, wepụ ndị ha chọrọ iwepụ, tinye ndị ha chọrọ itinye. After ka ha mesiziri etu a, ha wee create the personality of Jesus. Agwara gị na early councils of the church na nwere ebe mention the name of Jesus. Mana all the creation emela after 400 AD. Then mgbe anwa after the council of Nicaea, France, ka created that personality. Mana ihe na-achịkọwalụ gị ka o doo anya bụ na ihe niile ha create, so many things about them is to make sure that na-emere anyị ka anyị feel inferior to usoro okpukperechi nke ala anyị. Mana ihe niile ha kụziri abụrụ ngwụrọ nke ha debere. They committed lots of dastardly act against we Africans. That is why me, on my own, my English name is Paul, but I have rejected it years back, since I came to Ezeana, in protest. Mpụ na ọtọnọ ha mere wee megide ndị be anyị. The same way our some great nationalists in Bai to where reject their own. Like highly respected Mbono Ojike, like Dr. Nnamdi Azikiwe, or reject his name Benjamin. And so many of them. Obu ni with a faint idea of how they bastardize everything about us, demonize everything about us, in order to water down our high moral values. Before they came to Africa, Africa has high moral value because we hold the natural ordinance, natural laws to high esteem. I need to be word. They came and brought so many arrow. Water down no which na alu na akwozi nwa na agburu aya which all the mgbe a na-asọ fan. They brought so-called civilization but not always destroy ya. And can tell you no bro how with our civilization to us. The world is evolving. Chinefo ụwa na-asanya. Ụmụazị anyị afụwa nwatakịrị mụrụ nwa 4 years 5 years o jewebere akwụkwọ mana gị na ya kpaa nkata ịfụ na nwere amamihe ị nwere ike inye ya ụja ti ya fon ọ pịa ya o jebere akwụkwọ ka a sị n'ọnụ ụlọ akwụkwọ ọ mụtara etu esi apị fon. Ana m achọ ịgwa na in the world of spirits are getting matured because of constant coming and going, they are maturing. Other like not Korea. Some countries that did not allow the Oyibos to come. Yet they are still developing. So even if they did not colonize us, we still develop. Yes. But during our own time, we have achieved greater things than now. When if how would I brought corruption? Your Georgie teacher. Net one day, Wakari 1 year, Nibu Madu, Nibu Watch, Niman Pono or no. So in Nachekowalagabona. The creation of Christmas, but if I use her create to impose Omena and the Roman upon God, but her just celebrate here 25th December yearly. Her create is here that personality, will superimpose way.
mana ihe niile ha na-eme onye akpatara even among the Christendom, most churches are not celebrating Christmas. And let me cite an example. I will cite one example. Like Mountain of Fire, they don't believe in 25th December being the birth of Christ. And there are other numerous Christendom that rejected that 25th December because it's a creation of man. Their primary intention is to take away what rightly belongs to we Africans. Name them our mineral resources, our moral, they store our moral values, even our intelligence. How would he package as if that we started from them? Let me tell you what happened. These people did not love us one bit. In 1949, here in Oboda, for Nigeria, something happened. Tragic happened in Enugu, Eva Valley. Eba na-egwu coal in Enugu, 1949. What happened? Ihe mere ebe ahụ abụọ ọnya kpatara ndị ụka ọdịnala, ndị ụka ọfọ na ogo, popularly known, otherwise known as Guardian religion, meaning ndị na-ekpere naanị otu chi. Yes, I'm a member. Ndị na-ekpere naanị otu chi, because ihe ji wụrụ Guardian bụ na ndị na-efe Chukwu okike na-enweghị onye intermediary like ayọ n'aha Jesus. No, I worship Chukwu okike kepụrụ eme ihe niile. They recognize all the entities of powers, ndị ichie, the Amadiohas, mmụọ niile ndị angelo nke Chukwu. They recognize all of them. Mana ndị a niile bụ ndị na-enyere anyị aka. But we are not asking in their name, and that we pray to God Almighty direct. However, ndị angelo nke Chukwu na-enyere anyị aka bụrụ anyị anyị gara Chukwu. Now, all but I had just celebrated. Here now what happened in the year 1949, 12 December 1949. Ogbuefi na Eva Valley in Enugu State, ebe a na-egwu coal. Can you hear 21 Nigerians was murdered in cold blood, and the over 50 something sustained injuries, various degrees of injuries. What is their crime? Their crime na ha nwa demandere na ọlụ igwu coal a adịrịzi. Ịma na ị nwere ike ịma ghọta ka ya bụ ọrụ si wee dị. Enwere some casualties nwere ike ịba ije gwu coal maka na coal bụ na ana ka ọ dị. I wee sị na ọlụ ha involve so many risks. Si tinyere ha ego ole ka ha na-achọkwara ka etinyere ha ihe. Obere ego anyị etinyere ha. Instead, ndị anyarị na-achị obodo a mgbe ahụ wee sị na ama etinyere ha ego. Onye sịrị ha kwuo vim. These people treated us like trash. If you know have history how they treated us, you will never support their activities here. They treated our forefathers like trash. And I am sure that most of our forefathers have reconnected back and they will never be happy with them. So don't be surprised if a lot of people they reincarnate now, they now propagate for promote ordinana. Can they matter when we can reawaken when we came out who they are? Some of our forefathers, some of those ones murdered at Eva Valley are reconnecting back. Let me tell you what happened. On that particular day, 12 December 1949, this set of workers, they decided to protest in Eva Valley, and ndị anyarị wee sị kụrụ onye nyere ha ọnụ sị na ha bụ ụsọ n'ụsọ enwere ọnụ. Onye si ha kwuo fem na ya emere ka increase.
because they asked for money increment. They were murdered in cold blood. Ayon na ayon, may the money, that money they asked for, will never elude us or our families. We will never lack money. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ego ama akọ anyị, ndị ego kọrọ, ego anyị akọ ụmụ ha, ego anyị akọ na ngwuru ha. Their life was taken away. Onye si ha kwuo maka na ha bụ ndị Afrịka. Eme na be ha ya dị ha mma. E wee take life ndị a. Asị maka ihe ọnwụnwa ndị a nwụrụ. May we have life in abundance. Ka ndụ dị ya dị anyị nwee ndụ ka ezinụlọ anyị nwee ndụ ka anyị nwee ihe ọma niile eji eneta ndụ anya. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ndị a mere ihe a maka n'ihi na ike dị ha n'aka. They opened fire and killed 21 of them. 12 December 1949. I thank God today na ndị ụka ọdịnala ka na-echeta ya bụ ihe merenụ. Kpatalụ na celebrate every 12th of December every year. And today, most of them are our ancestors. And some of them have reincarnated back. We are praying that they should help us and intercede on behalf of Africans. Na ya ma nwụnata ọnwụ elu ọzọ. Na ị ga-ama akọnata anyị. Na mmadụ ọbụla ama etegizi away what rightly belong to us or humiliate us in this manner. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. This gentleman was murdered. To add salt to the injury, you know what happened? The elders then, the Igbo leaders, the MI Oparas, the Nnamdi Azikiwes of this world and rest of them, to mention but few, they approach the church leaders then for these people to be given mass burial. Do you know what happened? They all denied. They all ran away. You know why? Because those religious bodies, the Anglicans, the Catholics, the Methodists, those Orthodox churches that are existing then, Hana local in hand with the Daniel. And the hammer. Now, due to that, we can say na kuwalo na no one can do ka Orthodox churches against sina habro partaker of that slave trade in Africa. Because they are the ones that brought those businessmen. They came around with them. So they are aware that now they lend the buy no. Marahe Kuroku, Magaraha can keep maintaining cordial relationship and business partnership with those in Dana and Achai. Ndamelalo. Ihe mesidebo. How we say, where the poor handle Orthodox churches in then, 1949. Kahabanyaka, Kakaro Muna Yonda Oka. Came here, and my check what he made video court. Came here, the room, Quaka pilot, the England, Quaka pilot, the Methodist, against America, Quaka pilot. No Orthodox churches in and don't and him have Quaka pilot. You know why I had the Quaka pilot? Hatchery in da, Makini and the Anyade. Tag and da. Now how protesters against government. Those who were on Quebec had to protest against government policy. The government here. And then no canina when I was Makana ha feel na ha actually go in conflict with the government of the day. Makana ha believe on obo na ha kalanda oka. Na government ya we ke sanction ha. Mana government nwere ike odize ka ha na government ara alụkọ. So to protect their own ministry against
to bury the dead, one of the corporal work of mercy. On the cave on the Nasa Habu, Nahafro Gnana, they will never love you. Ndanyare for okay for those auto had half from 1 bit. He had the beer bar, to be taking our mineral resources back home. Do you know, to date, do you know no where ego and diocese? Ego nation a diocese agarum every month. Do you know? Do you know, Emaro? If their interest is mineral resources that buy up. Have you asked yourself, why is it that papacy, the Rome, and we condemn more ihe ọbụla bụ ihe ọjọọ emere wee megide ndị be anyị? He will not say it. You know why? This is business enterprise. Yes, in Africa, ha bịa na Africa ka ha nweta ego eji maintain Rome. Or community that sadly act against our people, they will not say it. You know why? Because over the halfway, government of the day will stop them from collecting some money and see with everybody they will go. So how to remain now with the good book of government of the day? Can ego will keep easy by when they Imaro. Hey, now pure businessmen, I can tell you for fact. Abagum him and I want them bury me. Can I win? I want to go to my alcohol. What I would have got a silent theology, Magro. So I thought how the modus operandi. That's a mob, right? You know that? So here na check all this attitude made that 1949, December 12, Eburunda. Na hani ne na agba ọsọ no nwere ndị ụka pụtara no sị ka ha nwee ike organize ya ndị anwụrụ na ha bụkwa mmadụ. Ọgwa ndị asịrị na ha wetara Bible. Na egbu mmadụ adịrọ mma, thou shalt not kill. Mana mgbe ndị na-achị nna anyarị na-achị ya wee nye aka wee gbuo ụmụazị Afrịka, ndị nna nna ha, they did not talk because ha chọrọ ka ha na gọọmenti ndị anyarị ka kwụrụ. Ịghọtara ya? So they are here to protect their ministry. Ka ha na-aghara ịdị n'ilo with the government of the day. Therefore, ebe ha kwesịrị ikwu ha ma ekwu. Despite the fact that Rome is a government of their own, it will interest you to know that Rome has Papa Lucio in every country, like the ambassador. But the papacy, every country will be like 21 gun salute and a head of state. So now Vatican is the smallest country in the world. Because of ego ha na-enweta na Nigeria. All he had in 1949, December 12. They could not say anything. Remember her approach here did not do. And then they send a half church of Nigeria and they are Anglican. They did not say anything. Methodists, they did not say anything. Ember approach in the Orthodox Church with them. One on the Quatadano. Makanaha, her government for her, Nahaja, they government consider as in the where demand there for their right. Or about to take a bit of infringement on our rights. How they treat we Africans as cowards. And you cannot support them one good reason. Is your name no cobia. And we're all similarity na ordinana, which he can embrace. Is it you could yoku? I want to get kid in Okwon. Oh, yeah, but I know that I know Ugochi toward that temple. I will was Monday, was Wednesday. Obosaiji Okubioku. Yes, I want to name when he kid in Okwon. Man was in there, Obosaiji Okubioku is in the friends here and friends of the temple all over the globe. But with this one, we use ordinary method. Anye be na ha chukwu okike nke pụrụ ime ihe niile. Anyị ekpe n'aha Chukwu okike nke ike niile si n'aka ya bịa, onye kele enu ka ana. Ịghọtara ya? Anyị ekwubi okwu na-asị ka enu na ana megide ndị niile sịrị na ọ ma dịrị ụmụ anyị na mma. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ụbọchị anyị ji enwe administration using ordinary method. So nwere ihe ọbụla ị ga-asị na ihe ndị anyarị na-eme the two this thing. Ihe kpata ụfọdụ ji eji ya bụ ha ga-asị na because na they want to follow the multitude to do evil.
ịghọtara ya. So ihe na-achọ na Sokoto dị na Sokoto, mana ọ because of na gị nwere onwe gị achọrọ ka ishio sympathy n'ebe ụmụnne anyị ndị a nwụrụnụ because na ha na-azọ right ha ka increase ha ego n'ọrụ ha na-alụ bụ igwu coal ewee sie tamoda ha in cold blood. Anyị na-ekwu ndị nwụrụ instantly 21 50 something sustained injuries, various degree of injuries, and anyị mana ọsọ ụfọdụ n'ime ha nwere ike imesịkwa nkwa they take us record on the instant record they take immediately after the incident. Kedu ihe meziri nụ? O wee bụrụ na the elder statesmen mbọ n'oji kedem ife ha mere bụ ha wee mee gịnị? Ha wee arrange ya wee sị ebe ọ bụ na ndị ụka anyarị ekwetarozi na ha ga-akara ụmụnne anyị ndị a ụka, then ha wee decide ka ha gbakọta ọnụ n'ịkọta ekpere Ogbuefi Aba wee bukọta ozu niile anwa wee jizi aka ha dooru ha ofufe ya ayọ n'isi ha, obi okwu n'isi ha ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa wee nye ndị a n'ịkọta ekpere road Aba Ogbuefi Aba ebe e nyere ha today. Ọkụ ebe a ka ndị ụka ọdịnala nwere their national headquarter. And na akwụkwọ ọdịnala ha na-akpọ nkọmi, ọtụtụ n'ime ha dere akwụkwọ n'ime ya agbara Africanism. Some of these great minds ndị be anyị. So what am I saying? Na ndị a mere mpụ na ọtọ iji megide ndị be anyị, nwere ihe akpọrọ anyị, nwere ihe akpọrọ ndụ ndị be anyị, enwere ike ịgba anyị ka kparakwukwu, nwere nobody cares. Ịghọtara ya? Ọ bụrụ taa ka emegidebere ndị be anyị, ọ bụrụ taa nke ndị anyarị ya nwasịrị thou shall not kill, ọgwa ha supervisor ifu na-egburu ndị a because na ha protestịrị ka etinyere ha ego ewee sị ha nwụso nwere ọnụ wee gbuo ha in cold blood. Ama na ọtụtụ n'ime na anụbụrụ history a because n'obodo a obodo a na-egbudo afọ ime aka ịma anọ na ya because na ị nọrọ ebe ị kwesịrị ịnọ. Ọ bụrụ na ịbụ nwa Afrịka pay attention ka e research ya ihe gbasara megidere ndị be anyị. You come across those books, they are there. Yes, they are there in the public domain. But because they pay attention, ihe na-pay attention bụ ịka akụkọ ndị anyarị, ime research gbasara ndị anyarị. Ka m gwa ọtọrọ ọzọ ha na-eme mgbe butere gị mpịawa azụ. Yes, gị nwa na-ene m anya, ndị na nna gị bụ nne na nna na-ene m anya, mụọ nwa ikuru nwa kudere ndị anyarị ma ọ bụ dia representative. Enwere ụmụnne anyị ndị eriri rie ha front and back in the name of na ha bụ clergy, mana ha na-represent ndị anyarị. Ọ ha nwabụzi ndị tax collectors, ndị na-akọleti ego n'obodo a na-ebupụrụ ndị anyarị n'obodo ha dị iche iche. Ha ji maintain onwe ha. Ịghọtara ya? Mana Vatican ga-enwe private series of private jets, ọ bụrụ ego enweta na be anyị. Gwa mgbe ọ bụla ha nọkọta wee sị for the kwuo okwu for the interest of ndị be anyị, they will not, because ha chọrọ ka ha continue na-enweta ego ha na-enweta. Ka m gwa gị ihe na-eme ọtọ ị na-eme gị nwa onye Afrịka. Yes, gị nwa na-ene m anya, mpa mmadụ na mma mmadụ nka m na-agwa. Yes, mụrụ nwa i wee jiri aka gị onye kpọọ ọba ya kpọkọrọ agbata obi were kpaa ihe, gị na nwunye wee mụọ nwa Chukwu okike nyere ụnụ. Unu wee kuru nwa ụnụ wee je enslave nwa ụnụ dị more. Iru ebe a representative of ndị anyarị anara gị nwa Chukwu okike na ndị ancestors nyere gị, o wee mee insult. O nwere ike aha ịbara nwa gị wụ Chikwadola Eze Ochie, ma ọ bụ Ifeanyị Chukwu, ma ọ bụ Nkiruka, ma ọ bụ Ifeanyi nwa, ma ọ bụ Ifeọma Chukwu mere, ma ọ bụ Ogechukwu. Ya beautiful names anyị nwere. Mana n'ụtọ na-eriri gị rie front and back. Egwu ndị abata asị na-eriri ndị be anyị rie anyị front and back. Iwe elu ụbọchị anwa in the name na-achọ ịgbakwa n'oru ka ị bụrụ oru nke ugboro na-abụ na be ndị anyarị.
wee sị gị na ama eji ya this beautiful name ịma ọ na-afọ onye na-achọjie this ya beautiful name na ama eji eme nwa gị baptizim na nwa gị bụ Chikwadola Eze-Ochia Ifeanyị Chukwu ka mma Ifeanyị Chukwu Ogechukwu ka mma wee sizie na nwa gị abụ Ifeanyị Chukwu amazazi Ifeanyị Chukwu na afọ a ga-eji wee nabata ya n'oru bụ John gị ihe John mean pit toilet enwere ike nwa gị bụ Ngozi Chukwuka a ga-eji eme baptizim nwere beautiful name duto na nwere ndị be anyị wee na-etiri epereti sọrọ ha na ewee drọpụzi afa sị gị na a ga-aba emorihin mgbe ihe emorihin mean agwọ. Some of these their names to me were animal. Although I did make research for some of these their animal, if no meaning nonsense. Man, because they real front and back, you will abandon your native name with great meaning. They were half and keta, half animal, half the very useless. And when it's about meaning on well. Wee je baa nwa gị tụfuo nke ime ọnụ oru ka a na-agba gị ọsọ ndị bịara ọrụ ha gwazie gị na afọ ịbara abụrụ na ọha ga-aba aha nwanne ha ka e were celebrate ndị nke ha ndị nke gị ime ọnụ mmadụ iji aka ya tụfuo identity ya anyị na-protest na for any reason na mmadụ ekwesịrị ịtụfu that ya indigenous name. Man, some of the African just chọọ their meaning. Some of them enwere ezigbo meaning ha nwere. Mana awe Africans na-enwe afa nwere meaning because na anyị wụ mba dị nsọ ndị Chineke họtara onwe ha from time immemorial ndị be anyị na-efe Chukwu okike. Mana ndị enwere ezigbo afa ihe a na-afa ha na-abawo afa enwere isi mana afa ka a hapụsịrị afa nwere isi jechi ụzọ nke nwere isi maka ihe na ahapụ ndị anya ndị be anyị nwere uche ka eteta n'ụla ihe a bụ insult to our personality. This sense a na-eme abazie agba n'oru ọzọ sịrị zawa afa ha bụ insult to our person. Mgbe ya bịaziri ị na-celebrate Maureen na-celebrate afa nkịta afa anụmanụ dị iche iche. Will your ancestors be happy with you? Ajụ ka nna ajụ gị yes. Ọ bụrụ na ịbụ nna ewee mụta nwa tagba afọ wee zụwa nwa gị hapụrụ nwa gị ya inheritance a n'obi gị mechalụ nwa gị ihe niile otu nwere ike mmadụ niile ama abụ ọgaranya n'otu ị nwere ike ọ na-adịghị ka nna nna gị abụrụ m ekele dịrị Chukwu mana mmadụ niile aka not be rich. That is the truth. All fingers are not equal. Mmadụ niile ama abụ ọgaranya and note na-asị ụbatara ọdịnala abụrụ ka ịbụrụ ọdịnala abụrụ we are not showing you wealth. Ọ bụrụ iwu na mmadụ niile ga-abụ ọgaranya mana ihe eji sị gị mere ihe dị n'ụzọ gị o nwere ihe ndị Igbo na-akpọ akụ na ụba ịghọtara ya. Enwere ihe akụ akụ na ihe enwe enwe. Enwere onye ngozi ya bụ na-agọziri ya onwe ụba ụmụ arụ esie ya ike ọdụ ogologo ndụ na arụ isi ike ndụka akụ ịmara yes onwe ogologo ndụ na arụ isi oge ndị be anyị na-asọ nsọ na-eme ihe dị mma anyị na-anọ 100 arụ esi ya ike ihu ọmụmụ nwoke mụọ ọmụmụ nwaanyị okwu nwa adụrụ na be gị o nwere ihe ọma karịrị ya na arụ esie gị ike ị nwere kidney problem ịmara onwe ndị big man ị na-asị ka ị bụrụ ha nwe kidney problem ọgwụ ego na ọ na-aṅụ every month ka o nwere na sustain onwe ya. Mana mgbe anyị ndị nna nna anyị ha nọ ha nwere ezi ahụike ha dị ogologo ndụ enye ha akụrụba nwaazị anụlụ ụtụ Chineke si agọzi mmadụ ebuka. Ọ bụrụ mgbe ị gbara venza ma mmadụ 350 mana Chukwu agọzigo gị ihe ejisi ụmụ ọdịnala ka ihe ọma ka ihe mpịawa azụ ghara ide eme gị ka ihe ọbụla bụ ihe akara gị na chi gị dara ka o luo gị aka andị ka anyị gara nseke mmụọ ma nseke mmadụ ma ọ bụ ụta mmụọ mmadụ gbalụ gị ka ọ na-emetụ gị ịdị protected ịdị satisfied with ihe ọbụla chi gị si na ị ga-abụ dị satisfied maka na famili enwere nnafe enwere ego nwere ike echi ụmụ ha ma ụmụ ha kpata ego.
self satisfaction, don't be greedy. Ọtụtụ agbụrụ kịta na-adị too greedy. Ọ na-etizi ndị mmadụ na itinye aka n'ihe ọjọọ dị iche iche abụrụ ihe ọdịnala. Onye abụ nsogbu. So ọdịnala abụrụ come and get rich quick. No. Ọdịnala bụ na ọ bụrụ na imere ihe dị n'ụzọ gị, ndị ichie akwụtoro gị. Mmụọ ọbụla ama agbaghọchu, mmadụ ọbụla ama agbaghọchu maka ndị ichie kwutoro gị. Ọ ihe a sị gị medo. Then whether ma ya abụzi rich ma ihe niile dị n'akara aka. Because Chukwu Okikere na ga-enwe river organizer. Ije gọọmenti ọ bụ mmadụ ya pọmpụ ụta ya. If everybody is millionaire, onwe onye ekweje pọmpụta ya. Yes, gịnwa ka m na-ajụ. Enwee 5 million naira na akaụntụ ụta, ihe eje river organizer. Ihe eje bụ ihe ahụ birikele ya na-ebu eje abụrụ mmadụ dekin. Ị ga-alụ mmadụ get man. Yes, mana ihe niile abụ a ga-enwerịrị onye opekata mpe. A ga-enwerịrị onye gara asavụ ndụ. A ga-enwerịrị elebora. Ọ dị even during the jihad of Jesus na Bible. Ị ga-agụta ya na enwere ndị ọrụ ugbo na-arụ ọrụ for hours. Ha enwere daily laborers. Ịghọtara ya? So mana ihe eji adị mma abụghị imedo ihe dị n'ụzọ gị ka ike ha ghara ịdụchi ọnụ nwere ihe ka nseke mmụọ na nseke mmadụ ghara imebiri gị ihe. Weda ma ị ga-abụziri ijide n'akara aka ya. Mana mgbe ụfọdụ nwere okwu ị na-ekotara onwe gị. Example, mgbe ị pụtazi na ọnọ ndị St. Paul of Tarsus, St. Francis of Assisi, Catherine of Siena, Padre Pio, Alexander the Great, and rest of the names celebrate her, while you are not even honoring your forefathers, they will never be happy with you. Ọ bụrụ na eto ihe nọkịta, expenditure ego zụọ nwa gị onye nwere ike. Ịpụta echi fụ ka nwa gị nọ na-ehelu nna onye ọzọ, nna ndị anyarị. Na-celebrate St. Paul, mana gị nwa na onwe bụ nna ya tara afọ onye nwere ike, ezu onye nwere ike, ọ tụpụrụ ọrụ ọnụ. Will you feel happy? Yes, gị nwa will you feel happy? Nwa ọmụmụ gị nwa tara afọ wee so ọ pụta ọfụ gị ọkpọ ọkịm ọ ma celebrate gị. Rather ọ na-celebrate nna onye ọzọ. Will you feel happy with that your child? Ọ kara ọrụ gị mma na nwa gị agbara nkịtị okenọrọ gị okenọrọ onye ọzọ that na ọ hapụrụ gị mee ihe gị nọ na-ekene onye ọzọ. Ị feel so sad to pain you. Ọnya bụ ihe na-ebutere mpịawa azụ. Mgbe ị bidoro ignore their ancestors ndị ichie, they might be angry with you and they abandon you. Gbaa ihe ozi ihe mgbu. So ihe ọdịnala na-eme ịdị sure na ọ normalizere. Ị align with chi gị na mmụọ niile ihe niile gị na ha so. Hapụzie akụnụba si na chi. O nwere nwata nwaanyị nwere ike na-achọ akụnụba inweta akụnụba as a single lady. Ọ bụrụ na ọ ya abịa n'aka gị, nwere ike ọ bụrụ na ha ga-esitere gị nwoke gị ọ ya bụ gị na-ebido echi ụna enwe akụnụba, ma ọ bụ na nwoke nwere akụnụba ya abịa ga ọgwụ bịa nụta gị, ị ga-esita agbata na famili ụlọ. Ihe niile si n'akara aka ebe aka ihe niile dị. Ịgbara spiri karịa chi gị onye bụ chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. O nwere ndị ego adọrọ n'akara aka ha, mana nke m na-agwadebe gị bụ na eburu onye ọdịnala na-practice ọdịnala ọfụma na ya 3 square mil nri ọnụ ama anyị gị. Ọ bụrụ na nri ọnụ na-anya gị 3 square mil na-anya gị is either you have not started doing the right thing. Nri ọnụ is dulling. That is for ihe niile kere eke. Nri ọnụ ịwụta nri ọnụ. Mana ịdịkwara selfish. Ịdịkwara ekobe aka gị ebe aka ruru. Ọ bụrụ etu a nnọkịta. Yes, mpụta adị m alụ nlọ can live well large. Ka somebody maybe can live well large ka Uncle Mark. He's a world billionaire. He can afford to fly all over the world. He can decide to be flying from one country to another, enjoying staying in a 5-star hotel. Then he can afford it. But myself, I will not afford it. I'm not interested. I'm happy about him happen because na nyo na come and maybe daily bread because you know daily bread. Now I'm happy in my own comfort zone. Some people are not happy in their own comfort zone because they are greedy. In Abale is 350. In Abba Corolla, you are not happy. It's your Lamborghini. It's your Bentley. By so doing, you will never be happy with what you have.
Father, you will not even be grateful to the Almighty because you need the annual. Yes, I saw them name Lamborghini na my but as we speak now, Lamborghini is not my problem. Here my problem, but how will I be able to be a cause of joy to others? Kede ka mmesi wee nye ndị ọzọ aka. Ọ kachasị ndị bụ na mana o nwere ndị bụ 10,000 bụ their problem. The other day I went to the market in our village market. This open stars and ụfọdụ ụmụ nwanyị, I took my time to study some of the things ha na-ele. If no nwere ndị bụ akamụ ka ha na-ayọ ihe a na-eme ha bute akpa akamụ maybe 20 something thousand. Akpa akamụ a ihe ọzọ ha niile wu baf and ịchafụ eji aya akamụ n'ofu tray. Ha gota akpa akamụ doyo na be ha kpa ọka. Ha yọọ some soak for how many days? Eje kwụọ ya, ayọsịa ya, etinye na tray. And they are making money. For the marriage, 1,000, for the almost 2,000, and a daily profit. For the akara, they make bread with the table road. Was here, any day bound will lot 30,000. Notanya, or for the Welike na table. Any maga for one day after one of some vegetables, a certain type of vegetable. Any that table will 30,000. For the one that has tomato, fresh tomatoes, so you buy fresh tomatoes and the pepper, fresh pepper. He not was about hello 20,000. And some of those women need 1,000 or even 2 and not various homes daily. You know, Tanya? Some of them will only on a feed like affordable but now with a beer daily. So those who didn't down one of those kada. Understand it? Because once you have some of those people here with you over some of them will families honey feed like 2 or 3 mouths again, like better honey feed. And they are willing to do some of those vegetable. And when they ask fruit here and I found out the table is less than 30,000, 50,000 as fruit, but they're making money. But the question is, how many people we decide to start from that scratch? Now, upon the habit from that scratch, and now find out that this person is using less than 50,000 naira name a business, and the person want to go and want to feed like 1 or 2 extra mouths at home, and they have done this 6 months, 1 year going. Such a person, if you have money, can still add to the other person so that the business when we can. Na onwe ihe ndị ọdọ egotabe ya. These are these people that little amount of money that are interested, and it will help them to go a long way. Mana ifu ndị a nwere ike ese gị na ihe jeni ya bụrụ ọgaranya bụ 500,000 na ya chọrọ inyere etem shop na n'auto spare parts Lagos, na ya chọrọ ịkpọnye ngwafe na shop, na ya chọrọ ihe ọ na-achọ millions of naira, and enwero 100% guarantee no tinye ego a na ọ ga-apụta because ọ handle small money mara ka esi egwuru ego. O nwere ike nọ na na-achọta shop o jee ebe a 2 days ndị ahịa jụọ ya ọ lahụwụ na ya na watch ma film before you know it ego shop ebe spy o lele ngwa afịa at below the cost price according to ego abụ. So what am I saying? What's important thing in life is happiness is free, and happiness is all about choice. Na mmadụ nwere ike decide to be cause of joy to others does not mean na onye ahụ karịchara mmadụ niile n'ego. Mana mmadụ nwere ike si no matter how small o nwere ka o nwee ike tụkesia ya ka olu ndị mmadụ aka. The people are suffering. People are suffering. They are suffering, yes. So I want to attempt. I'm a lot of people this morning as we speak now. Somebody have already come for one help or the other, and I don't have any choice. Father, man, yes, we settle the other person immediately and ask the other person to send the account number, just like that, daily. But you look at people that well sincere plan, yes, and there's some people that have already proven that actually they really want to succeed. And when they want to go from scratch, if not truly they really want, they can grow little, something from little, and manage it.
then imagine that whatever of the agent has addition, they will not just waste it. And over on the big large budget and with no business idea. And when any guarantee that in your good manage, you can still waste that money. So what am I saying? It's what is your kumobo. Ka may he kwesịrị ime and ka ị marakwa na Christmas abụrụ a creation of man. This Christmas they will spend all their money. January, forgetting that January they will first paying school fees and rest of them. Then by so doing burdening themselves. Like me, Ogbuefi and Ugochi to when Basam na Christmas. Yes. Wasn't the general Maraka na temple? I don't want to go 1st of January. Our 1st of January, there were lots of programs. I never temple. Yes, on back I generated this New Year message. And that 1st of January, what was I can the mother kind of foodstuffs I will for the year. Okay, see me. Okay, last year, this year. 1st of January, I get some food items, rice, and whatever. I get the mother. Then, because other things I get you see. So some of these things are normal thing, but December doesn't concern me because when you hit celebrate. They celebrate that December 1, they celebrate my birthday. Any other tell other men celebrate again, they have new year. Yes, the be able now using Roman calendar. I'm not gonna about the year 2023. So we try to affect the life of other people around because about everybody they use other calendar. So for that reason, we try to touch lives as little as we can. So here na Chekowabo, can you pay attention? N'ihe gbasara megidere ndị nna nna ya and ịgba mbọ etu nwere ike ịfụ na ya bụ megidere ndị nna nna ya they show sign of protest. They are not happy na ya bụ ndị agha emegidere maka ihe na ha na-achọ ka ọ dịrị ha mma and the way ndị ụka anyarị ndị anyarị si treat ya our people is so bad, especially ndị Egbuda Eva Valley ebe a na-egbu n'Enugu December 12, 1949. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Anyị ekwu okwu ngozi n'isi ndị niile. Ọ kachasị ndị a nwụrụ na ebe a na-egwu coal n'Enugu. May their death bring favor to their lineage. May that money they died for never lack in their families, in their various homes. Ka ife ọma dị iche iche meelụ na-ayọkwazi ka mkpụrụ obi niile ndị nna nna anyị ha ndị tụfuru ndụ ha na this struggle ka ha nwee ike nwee ihe. Ndị eso ebe n'otu ndị ichie ka ha nwee ike reincarnate ya fast. Na-ayọkwazi ka ngọzi na anya bụ ọnwụ ya akpata ha ji wee nwụ bụ maka ka emere ha increase ihe gbasara ego maka well-being of their families. May their families receive help. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Inwe ajụjụ na nkụzi anyị kụzi taa ma ọ bụ na o nwere ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo onye chọrọ ka agbara gị afa mmiri send them message na WhatsApp 0805-7837-672. I repeat 0805-7837-672. Ya gazie n'ọfọ ka ọ dịkwa na echi niile bụ Tuesday by 9 a.m. Ya gazie.